uru a na-erite na ya bụ ọnwa asaa. Uru a na-erite bụ ọnwa asaa a na-eme bụ once in 2 years. And ka eji eme ya a na-erite mgbe a na-eme ụtọ nwanne na-adị nwanne na nwanne na-atọ ọfụma. Onweghị dịka ọnwa ike onweghị dịka mmadụ iseli mmadụ ibe ya ọ abụla bụ uru a na-erite n'abụ ọnwa asaa. Biko ọnwa asaa nọ nwere ihe dịka asị ọbụ na asị dịka ọnwa asaa maka na abịa n'ala Igbo asaa bụ ọnụọgụ ọnwa bụ ọnwa dị ọnụọgụ asaa wee ka esi wee kọwara anyị ka ndị na-amaghọ nwee ike mmadụ. Nke bụ eziokwu abụrụ okwu asị na nke ebe na-ese bụ ụmụnne na-ese mana ọnwa dị na asaa bụ ihe dị n'ọmụmụ asaa bụ ihe dị n'akụ na ụba. So mgbe ọnwa dị asaa ya bụ na akụ na ụba agamnihu abatakwa n'ibe ihe ya bụ ihe dị na asaa bụ agamnihu ogologo ihe ọma abatagwo n'ebe anyị bụ ihe ya bụ ihe ọnwa asaa anyị na-asị. Erugoja Bakado agụwazi ihe ọdụ mba o ekemedo ụjọ mgbe ọbụma ebe anyị na-abịa ị ga-sacrifice obodo ndị ada ewepịa anyị ihe fụkọ ya apịa m na apịa nkarị ofu ọkọ m ụmụ alụpa m niile o a na-awụri m o ha meka nya ezi Thank you.
Itukwem DJ South. DJ iwe wena kwa South. You are the hotter. Mani eje gadu ni na tegwu na South. Akwa ibi tindere egwu. Ni na tegwu na egwu. Asim na ta bukwara oku na ola adịghị. Dịka kene ngoka. Homaka na na abulu na wene jabara. Hoki buwede mama. Dịka kene ngoka. AKA Ego dị na boot. AKA Ego dị na boot. Ambia mbuge ya boot. Batawe ga. Ego chukwu aba Ego ọba. ya na na-eruwe m na aja adịrọ m ọdụdụ. Ego dị na boot. Ego jikara ya ke m oche tukwuru m oche mmanụ m. N'oche. Ama m n'ụlọ. Nkabalụ m okwu. Ijewe ọgaranya. Mmọnwụ na nsi. Kweli! Ọkọ dị. Otu ebubu nsi. Otu atụ bụ nsi. Ego dị na boot. Ego biko biri ala. Ekwu n'ụgbọ na-abụ. Agbara m ahụ. Obodo nwawa n'ihe na ọga baka ma mma. Nwa ọjọ ọga echekwa ma ụmụna. Ijewe ọgaranya. Ego dị na boot. Ọgbasu. Nke ego dị na-ebute ọkụkọ buche nkịta na-ebu. Ego dị na boot. Ego na ihe ọga dị na mgbazi ego. Ability ime n'ọnụ na-ebere aka na-eche oriri ya. Asị m ite nwanna nere m. Enyeke m akara ndị be anyị ihe njem ebere mmanwụ. Ịma na abịa m jee mbunu ete m ahụhụ. Abịa m jee mbunu na ọ bụrụ na uju n'aka ugwu nwere ama okwu ebe njem. Abịa leta m ahụhụ Mgbe durugbo. mana ha mara na abụ m ọbara na ana m atụ ụdọ ọrụ. Mgbe durugbo. Batara ọja dere m mma jeje. Etinyekwa mmadụ ụtarị na ọdụwo mma. Onye bụ na etinye ụtarị na ụgbọ adụwokwa mma. Ọ bụ ejeni na-eweta ihe a na-ebuli ha. Ọgbaji a na-eburu ọnụ ụbọchị niile. Gbata bụ na ọ bụkwere ihe ya ọdịchara. O jegaje ekwu ka na-erigbo n'oburu. MC Ability na-adị m mmadụ eje. Ndị ke ha ka o je ka adị m mmadụ eje. O were alụsị njere agọ. Ajị misi eji agba aba. Misi ebe nkịta agba. O je ka agbatara m nwaanyị ụzọ. O je ka agbata nwoke. Ability m bịa abịaghị n'ahịa so. Maka mmanwụ m na-eti ndị chọọbụ bụ egbe n'ọgwụgwọ ahụ. Kweli! Bye no. Inasi nwata nwaanyị na-echite ọkpa. Imebe ụzọ ya dị ikuku. Uche ka hitila tizigbo mani. Dị baba wafa. Ịmanụ nwaanyị na-atọwa. Ọ dị eyi pantị. Ekene ndịsị. Ọ dị eyi pantị anabu. Ekene. Ụkwụ m na-ebu. Ọzọgbe na ihe yekwere m maka na ọ nọ n'ebere akụ a na-echekwa oriri ya. Arọ ọ bụ ya. Ọ bụ. M na esi eme zọrọ. Si wetebe n'ike n'ike. Maka na ọ bụ ọnọdụ ụgwọ nnukwu ụlọ ya. Ọ bụ na ama mgbe egwu bịara.